Mighty. One tallest one gonna go. Okay, I will not be. I'm Sarah from Radiant Bodies Global International. Some that doesn't know. Yes, I'm the Stanley, the Evergreen. Although we are not there, none. No, thanks for coming. Your presence here is highly appreciated. You got a microphone good way to any alpha. The microphone good way to any alpha. Where are the star lady? The star lady, Evergreen. Lord, when they are just ladies. Yes, I appreciate that. I appreciate the other Radiance ladies. Informal in the room. Brilliant ladies. I wonder, what you are about? You know, we are going to you know, we are going to you are going to engineer. Yes, the star lady.
International. You're welcome. Sugar, no. Sugar, you're highly welcome. Mayor, no. Sugar, no. Here is highly commendable. We thank you so much. Thank you. Thank you very much. They are all important. They are all important. Where the location where we live, be can only me.
Ezeana isi mmiri Ezeana ndị nwe ọzọ na-adazi nnukwu iruru ya the high chief Pete Ezimora ọnwa na-adazi nnukwu ọnwa teretara ọnwa gburugburu ịma ya nnukwu nna anyị lọlọ nnọọ rinne anyị na-ekele ụnụ maka asị ife pụrụ ikiri ife abụdebi ya onye anyị nọ n'obi nnukwu nna anyị ọ patron anyị na leaders principal of Nigeria ọ nnukwu nna anyị na-eme anyị kpọrọ okwu eme ngịnị ọzọ anyị mgbe ọbụla anyị ji kpọọ eme ngịnị ọzọ anyị maka ndị baazị na-arụsịrị eme ọfụma ka a na-agụrụ gbamgbam ka a dị eme ọfụma arapụ ya mmiri ya nwa ya kpọ na-elu ofu o gosiri nnukwu nna anyị na-eme ọfụma ya mere ndị leaders bụ ebe na ikem na ikem and anyị nwere occasion dị nne today enwekwa ofu onye echichi anyị na-emekwa occasion na Aguleri today ọ dịka ya sị na leaders ejuru eju ekere eke ndị ajebe ebe a ka ndị ahụike ime ngịnị bekwa ebe a maka na deeti a anyị ebubughị ya na anyị ebubughị ya before occasion nke ya eme ngịnị wee ma bịa mana anyị sị na anyị ga-abịa nọ ya nnukwu nna anyị ọ onye na-eme ka anyị si eme ka anyị na-akpọ ya anyị kpọ na-ezu nna anyị na-asị gị anyị fụrụ ihe na-eme occasional occasion 7 days ọ dịrọkwa izu a na-akpọ ọhaneze niile a na-agba n'isi a na-ahụ otu ọ na-ezu ọkwa anyị ti na-akpọ mana anyị ma na abịa anyị karịrị okwu anyị na-asị gị Senator Adamu Jeba na-ekele ya Waju Ugonne, National Ambassador Senator Adamu, last 20 years. Before leaders, Pastor Kankeleu, absent leaders, Nanya Gomachi, Nanya Gomachi. So, I'm a new guy. Yeah, I'm a person. So, I'm a guest in order. A bit of the woman who got to see the body leaders. Business leader, I got you. Ihe dị na klọb ọ leaders ga-akwụrụ n'ọsọ ife a ife ndị n'afa Jizọs Kraịst bụ onye nwanyị okwu unu ji bịazi ebe a unu ga-anọdụ aka rụkwa na akpụ unu na mụ na ụmụ na bọsa na anyị ga-egba ọkụ anyị anara na anyị gbara ọkụ wee dịgide ife nsogbu adịrọ ọ nọrọ ọgbọ. Yes, Dr. Ugonna Obiadi, the man in charge of election menace, that doesn't know. Engineer Ugonna Obiadi, I don't say no. You are welcome. No. Yes. May acknowledge. Umogo. I don't know. Yes. I don't know. Ugonna. Oh, one is a no. Okay, then. What can you do to happen? Okay, then. Able to the no. Yes, I know what another stakeholder. The Onowu Emeritus. How does it do with the Chief Emmanuel and Dr. Lady Ugunda. Lisa Neze Chinedu. Obatagona Obo. Onowu Emeritus. No.
Let's the Chinedu. Oh, yeah, okay. Do here. You can see the smile on the face of an evergreen sister, the star lady. Then a doctor lady, mission of the divine sisters. You can see them look so beautifully. You can see them dancing up majestically. Ladies and gentlemen, you can see the beautiful women of many qualities. Yes, sir. Association of Divine Sisters. I know. You are all welcome. You are all welcome. Yes, sir. Emeka. The beautiful women of the millennium. The beautiful women of the millennium. Association of Divine Sisters. DJ Yawadwegu. Association of Divine Sisters.
The Association of Divine Sisters International. You can see them look so beautifully, and they decided to come and join the members of the Zimora family right away. And this is a historic event. We are into the occasion of taking of also Ezana, prestigious title of Anderson Nuku. Here we come. Number one. In the 14th I have a new microphone. To don't see any microphone. Then, who will get to also say area? Who to get about there will make that presentation. Thank you. Ezana udemezue. Ezana udemezue. Ezana nkonadi. Ezana nkonadi. Ezana isi mmiri. Ezana isi mmiri. Ezana ndị nwe ọzọ na-adazi nnukwu. Ezana ndị nwe ọzọ na-adazi nnukwu. The evergreen. The evergreen. The star lady herself. Your sisters from Divine Sisters International. We are here today to represent the Divine Sisters Association of Divine Sisters International to celebrate with you and your husband. You are our own, one of our precious own. That is why we are here today to grace this great occasion. It's a privilege. It's an honor to whom honor is due for. Divine one love. Divine one love. Truly divine. Our sister Omeriti Badilolo no ife amụlị ka ọ bụ n'ịdị ndụ tata dịga dị ndụ na-arụ isi ike na nọrụ n'oche a otu akụrụ ga-anọkwu ya wee fụ ụmụ na ụmụ n'agha Jizọs na-arụ isi ike o arụ ga-esi unu ike otu a gị na di gị si nọlị ebe a taa otu akụrụ ga-esi wee na-anụ ya na-aga ajọ mmụọ ayara fụ unu ajọ mmadụ ayara fụ unu onye unu chụbara ọ ga-ada onye chụbara unu mee gịnị Chineke ga na-edu unu ga na-eje na-abata n'aha Jizọs. Ezana bagodi n'obu ka wee chigharịa ọnọdụ. Daalụ, thank you for understanding. Ngwa biko hello. Biko the chief celebrant. Let him respond. Biko nọ na-atụfu oge anyị na-eji nnukwu wee na-eje anyị na-eji ebule anyị ga-eme ya ka anyị si eme ya emesịa na ala ọlụ maka anyị si eme ya anyị na ya ga-afụ n'alụ n'obodo. Eze na nna ya ugo appreciate Be happy when you see them. The basic coach knows that club and they want to not talk. I will maybe in the center for 9 to get ready. I don't get many divine. I can't say very good. Here, but I am a sit to have a club for that. I might
Yes, we so much appreciate the presence of the Association of Advanced Sisters International.
The former executive secretary and National Government Council, Chief Sir Theophilus of Omojua, is an Emeju, is an Omzadi Ebuka, and Umunia. As I listen to you, as I am gone, as I go. As I'm in the family, I'm tonight. I can't do Ezan Abunono, Ezan Omezu, Chie, Ayanuno, Ayana,
na ndị be unu dị na mma n'anya ada mma etogo adịa mgbe ya adịrị na-aga n'ihu wezi na ebe unu si weta ihe onye Chineke ga-enye unu mmadụ kwuru mmadụ ọ ga-agọzi unu biznes onye ọna na-eme ọ ga na-aga daalụnụ God bless you all. ABAB Entertainment. ABAB Entertainment. Ahí es uno. Es la nueva dieta. Celebrity Gorilla. Es la nueva curando. Japan Leva. Excuse me? Isi mmiri nke izizi na adazi nnukwu. Eze na ndị nwe ọzọ agbataghị ya n'ọnwụ mana asị m na a na-asị na Chineke m n'igwe ga na-agọzi gị. Gọzie gị na ezinụlọ gị, gọzie ụlọ gị, gọzie ndị be gị. Mana m na-alaiki ka the former chairman Ọ̀lẹ́dẹ̀ ndị Igbo Anambra State Chapter bụ Chief Anthony Emeka Udodeme bụ nyawa bụ Adama the second n'ọrụ ukwu ka okwu si okwu ka anyị wee chịkọba ihe anyị na-eme. Biko eze ana nna erugo ka ndị microphone too. Udah deh, man. Mau ada mana sekon? Kau bro, kau tahu yang mana? Ezan. Ezan ini yang dia. Ezan
udebezie eze anyị nke ọ na-adị eze anyị isi mmiri eze anyị ndị nwe ọzọ na-adazi mmiri ụlọma adama nke ịbụa n'ọrụ maka anyị na ụmụ onye na-eji echi adama nwasị ka ndebe nwanne m nwoke anyị nụ nọ na-echi afọ ezi obi erigbo ezi onowu nne enyi anyị nchasị ka anyị bịa ọ ka anyị na anyị si dị ka mmadụ na ibe esi dị ka esi richa ụbọchị oke nri onye ka eji dị ebe a tata isi ike egwu anyị bido na mbụ izu anyị gbama tata isi ike daalụ tata bụ ụbọchị ukwu tata bụ ụbọchị anyị ga-agwalụ gị ọzọ esi ego daalụ Ezana udemezuwe ka ugodego ana neti ezana de ezana isi mmiri ezana ndị nwe ọzọ nke abụọ nwanne m biko adị m hapụ gị n'ebe a abazụ ụlọ ịkọwa ụwa m na ịma m ọgị mụ ọmụ lọlọ Star Lady Evergreen otegonu ọgbakwa mbọli nne na nkwadobe ibe a mana ekene m Chukwu ọ bụla obere ife nna m ochie Oh, your colleague, manager. I'm from the lake of. You help me spend my money. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. Allow me to enjoy. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. I'm a winner. I'm a winner. Just believe that I'm a winner. Just believe. Ndị nwe ọzọ eze anyị isi mmiri eze anyị nke ọ na-adị adazi nnukwu gba gburugburu Star Lady and Evergreen eze anyị ndị nwe ọzọ ndị ikwu n'iru gị ife a anyị bịa ka anyị were ya n'oge n'ife ọma na mkpunye elu nke okwu anyị si na ọ ga-adịle gị mma anyị si na ọ ga-adịle gị mma ekele anyị na ị ga-eze ka ọ nọ ize ka ya nke ndị nkwatakwa na ntị na-abụ na ọ na-arụ ike ị ga na-apụ n'abata ị ga na-agọziwanye gị in Jesus' name. ndị Evergreen ana m ekele unu afọ okoro na-atụ ofu na-atụ nsi unu mechaa tata agba m unu ụgwọ ọnụ na-abịa ha kwụrụ ihu mmeri na-emere agba m unu ụgwọ mana ebe unu bịara agba alụm unu wee kwuo na Evergreen unu ga na-aga n'ihu
ajọ mmụọ ama nọchi ndị ajọ mmadụ ama nọchi wee na-agba ndị ada na ndị bakri ụmụ nwaanyị agaziri ha chi na-enwe aṅụrị maka iwe ebe a na-enwe aṅụrị ndị fụrụ onwe ha n'anya ndị nwere ofu obi wee na-ekwu na ndị mmadụ ga-abanyere unu ka unu nwee ike na-akpọwa aka unu na-eme obodo ka ọ na-ekpo ọkụ ọ ga-adị unu mmadụ ebere mmadụ ebere ụmụ na mgbede ihe ọma ga-eme n'ezinụlọ niile n'ofu n'otu ife ọma ife ọma n'ofu n'otu ọ ga-akpọzi picture, taking of picture. Otu isi ị ga-edu ya afa ọsọ ya. Ezana, nna jere go. Ezana ka ọ na-adị. Ezana udemezie. Ezana isi mmiri. Gbaa gburugburu na-adazi nnukwu. Otu ụzọ. Ọ bụ onye obi ka anyị ka ewu. Nwanne anyị nwere dị ọdasa. Onye Anambra ka ewu. Ọ eziokwu. Ọ nwanne anyị nwere n'Imo. Mana onye Anambra ka ọ bụ. Anyị na-emepe ma amadị na onye Imo. Mana asụsụ ọ na-asụ ka anyị lụga. Anụga ihe. Esi mmadụ ka ọ bụ. Wee sị na okwu iji sọrọ ebe a ọ ga-adị. Ọ dịka adị. Mana ihe anyị na-eme na ọ ga-abawanye. Aka na-agụ ego amaghị iche na ego kwuru na. Si ya agụ ego na ego ya na-ehe gwa ya na-ehe. Ego ga na-akpọ ya ajọ mmụọ na ajọ mmadụ a na-akpọ. Onye si na ihe ị na-eme anaghị ọ ga-enwe isi. Ya ma oge isi ọzọ. Ka Chineke gozie n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị. Daalụ. National Ambassador. National Ambassador. Raju Gotia. Nze Chinemeze na Anam. Anyị na-ekele ya n'ụlọ Bịcha. Arize gị. Nze Chinemeze na Anam. Anambra Steeti. Aku nanti sana, Tony Mars. What's Chief Doctor Mrs. Lian. Ekunife Iyom. Yahaba Fane Tita Inogadenya. That is former student representing Anambra Central. Wow, your man has some. Kuon kena ya first ya kena. Iya mana?
May God bless your throne and give you many more accomplishments. Omalala number 1 pilot, Bianso. Omalala, okay. Mommy no more. My man, you come to my my own brother, Ogodo, Derek, the former chairman, Dynamic Mind League, Derek Bia, or Macanibe. Hey, Ogodo Dalu. October, that is Sagada again. The former Sagada again, Kumuri Malu, the other Zidu. Again, will I go tell you one? Tell you one. It's all about that.
Hey!
Let's go. Naya Lugo,
Isso na diferença da base. Não é sensor. Não é só olha o Pelé. Não é na baia. Que falou no papo aqui. Não, galera, ele não lá. O outro fala que tu vai te ouvir.